Ọgbakọ nkụzi nke 11 nke otu onye nkụzi mahadum Nnamdi Azikiwe Ọka bụ ọkammụta Kenneth Eze enyego ntụziaka ma kpọpụtagasịa na agụmakwụkwọ ịmụ aka ọlụ inwe ọkụ gbanyụ ijikọrịta aka ọnụ n'etiti mba ụwa dị iche iche tinyekwara ịhụ na enyefere ọnọdụ ọkwa ọchịchị na udo n'ụzọ pụrụ iche bụgasị nnukwute ụsa bụ nke a ga-eji wee gboo onye bụ iche aka mba bụ nke a na-enwe na nka na ụzụ na-enye aka ịhụ na enwere nnukwute agụike n'ime ala anya bụ Naịjirịa. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ maka nke a. Ọkammụta Eze kwupụtara nnọọ nke a n'ụlọ ezumezu nke ụlọ akwụkwọ mahadum Eneezughi dị n'Awka oge ọ na-ekwu okwu n'isiokwu gbadoro okwu na ngwongwo eji enyocha arụ akpọrọ radiology na Nigeria ya nakwazi akụrụngwa dị iche iche eji ahụ maka ahụike na Nigeria. Ya bụ ọkammụta nke radiology nke ya bụ mahadum Nnamdi Azikiwe University Awka kwara n'alịlị na Nigeria n'agbanyeghị ogogo ọnọgọ n'ime ya n'oge ugbu a ka bụ nnọọ obodo ọtụtụ ihe ka na-echere aka mgba n'ihe gbasara ahụike na ọgwụgwọ n'oge ugbu a ma kpọọ oku na o kwesịrị nnọọ ka onye ọbụla jikọọ aka ọnụ wee mee ka enwee mgbanwe n'ihe gbasara ọgwụgwọ na inye ahụike n'obodo a bụ Nigeria ka ọ na-arụtụ aka mkpa ya bụ ngwongwo eji enyocha arụ akpọrọ radiology n'aha bekee dị n'ihe gbasara inye ahụike. Ọkammụta Eze kpọpụtara ihe dị iche iche ndị na-echere alaka na-ahụ maka ahụike na Nigeria aka mgba kwa ụbọchị ndị o kwupụtara dịka enweghị ndị na-eme nyocha dị iche iche nwere ike ịkwalite ihe gbasara ahụike, enweghị ndị tozuru oke n'ihe gbasara mgbakọ na mwepụ ya nakwazi enweghị ihe na-enyere ndụ aka dị iche iche n'obodo a ndị gụnyere ọkụ latrik, akụrụngwa dị iche iche nakwazi ndị mgbazi na ihe dị iche iche ma kpọọ oku ka gọọmenti obodo a bụ Nigeria na-ebe ihe dị otu anya. Ọ gakwara n'iru kpọọ oku ka enwee njikọ aka ọnụ n'etiti ndị na-ahụ maka inye ahụike n'obodo a bụ Nigeria ya nakwazi ndị na-ahụ maka idozi akụrụngwa dị iche iche akpọrọ ndị injiniarin n'aha bekee iji wee mee ka akụrụngwa dị iche iche a na-eji enyocha arụ ma na-enyekwezi ọgwụgwọ n'ụlọ ahụike niile dị na Nigeria ga-abụ ihe a ga na-edozi na-etinye ya n'ọnọdụ kwesị na ọ ga-adị oge ọbụla. N'okwu ya onye ji ọkwa Vice Chancellor nke ya bụ mahadum bụ ọkammụta Charles Esimone toro nnọọ ọkammụta Eze maka mbọ dị iche iche ọ na-agba iji wee bugota agụmakwụkwọ nakwazi ndụ ndị mmadụ n'ogogo dị elu ma kọwaa ya bụ isiokwu sekpu ntị ihe mmemme ahụ dịka nke tozuru oke ma bụrụ ihe a chọrọ n'oge ugbu a ọkachasị n'otu o si wee metụta alaka na-ahụ maka ahụike na Nigeria. Site na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.